Zeruwa. Bịa Zeruwa. Onyekwa n'isi ụtụ mmụọ na mmadụ a. Zeruwa. Ama m na ị ga-anọ na ya. Zeruwa. Gị bịa. Zeruwa manipulate ezigbo mmadụ ọ na-enọ. Manipulate ezigbo mmadụ ọ na-enọ. Arọba m for that matter. Zeruwa apụtara m n'ụta tata bụ Tuesday mụọ na mmadụ apụtara m n'otu Tuesday. Gị ọbụla kpochi shop m akpochi. Ero ọcha jee na Union. Ka mmadụ na-eji kpochi shop m asị na ọgụ akpochi shop m n'isi ụta tata bụ Tuesday. Ọ maka obere ego nwanne m jiri since last week ji kpochie shop m. Arọba m for that matter. Ị na-akpị obere ego na-ekwe ego ọkwụkwụ. Emekwe m ọkwụkwụ. Okwe m ọkwụkwụ. Ị na-akpị obere ego. Kpochie shop m tata bụ Tuesday Zeruwa. Nsogbu adịrọ na ego ka m ji gị. Ị mara ego n'iji m n'ụgwọ na. Ama ego na-eji. Nsogbu adịrọ. Ego ka ikpe mara na. Mba, ọ mmadụ ka ikpe mara. Ego na-akparị mmadụ. Ị na-enye m mkpọchiwe shop gị. Ego. Ego a pekwe mpe n'anya ahụ. Go ego gị na 1, sakpochi shop m n'otu Tuesday. 2, 3, 4, 5, Go ya. 7, 8, 9, 10. 10,000 ebe a. Ọ teta ya ka m jiri. Ọ bụ ọnwa 10,000. Ego ole ka dọla na mgbe m biri gị mmadụ? Last year nyere m ego 10,000 na dọla na 1,000 mgbe nyere m ya. Dọla na 1,000 last year nye gị. Ego ole ka dọla na ọzikịta? Ihe dọla na ọkịta bụ 1,003 something. 1,003 something. Bịa na-anwụchaghị m 10,000. Ego m bụ 13,000 something nwoke m. N'ezo m ego m. Ihe biri gị bụ naira ebirokwa gị dọla. Ọ gaghị ma nụnụ nwa bụ ndị obiama were aka nwere iwu na ghọta. Ihe anyị na-apị bụ na dọla. Anyị na-apị na naira. Ihe biri gị bụ naira ebiro m gị dọla. Gịkwa ụdụkọ ihe m ji apịrị gị abụ na dọla. Ihe ga-enye m bụ 30,000 something. Ihe ọzọ. Ọkwa ya? So gbadọ ihe m teta na nweta 30,000 something ka m nwetaziri gị na. Nwunye ego nke a inweta 30,000. Esi na ọ 30,000 ka m menyeziri ya enu m ya. Ka ntị igodi ya n'akpa. Ijizi m ụgwọ 3,000 something. Adị na-enweteghị ihe mma kpọchite shop next week. Dọla na-arise. Ji na bis na-ekpokọ m ebe a. Nna pụọ iro. Ji na bis na-ekpo m ebe a ka enwezi. Pụọ iro na anụmapụ apụ biko. Ji na bis na-ekpo m araba m. Ibukwa agụrụ wee dewe ebe a. Ọ ga-esigoro iro. Eke m sikwa iro. Cheruro na ngwa ahịa mgba akịrịkịrị nwere ebe m chọrọ ịga. Eke m na ngwa ahịa akpa aka ị na-ebukwa m ebe m ya ịkwụkwọ ụgwọ. Izi nye mmadụ 10,000 n'isi ụtọ. Ọkwa gị nwa na akpakozi nke ahụ ịkpọzi onwe gị onye ori na. Ji na bis na-ekpokọ m ebe Ọ na-abịa ọ agụrụ si ebe a pụọ. Ọ bụrụ na ji na bis nwere ibu enu m ka anyị na-eke mmiri na ebe ọ ka nye gị n'isi ụtọ. Ebe oyi gị mama put. Nsogbu adịrọ.